join anyị o It's in Egypt. isi iji otu ka onu yi ala m Nigga, pusiki na only cook. wee nte onu na okay. Nne gwagodo anyị how long ka ị nọgo n'Egypt? Okay. I'm gonna ask more of Igbo. Okay. Maka onye m na ya nọ na Igbo. Okay. Okay. Mbera 2022. June 1st. Okay. Onye ebekweni ka ewu na Nigeria? Abia State. Onye Abia State. Inugonu di? Mba. Inubedi wee make this journey since 2022. Yeah, ka bụ 3 years. Ọkwa na aka anyala anya aka akwọlọ beans akwa mai na-eshi. No. I got plans. Okay, you have plans. Okay, nne biko nyezi anyị story gị gwa anyị ka iji wee bie iji gwa anyị ego ne ka esi meli gị akwụkwọ iji wee gbogote ego na ịkwụrụ onye kpọgote gị and ka ọlụ ebe ahụ dị and the salary ego a na-akwụ. Thank you. Take the floor. Okay. Biko na double tap in this life. Unu ọ na-achọrọ ka iwu m ka mpịawa disi double tappers ọkwụ na receive ka mma announcement akwụgo double tappers ego be niile double tappers niile li 8,000 akwụgo niile ego so ndị ọzọ another group join ya double tappers. Let's go. Okay, abịara m na 2022. So the person important bụ onye side anyị more of like uncle to me. Unu ana iwe ọ na-ekwu nne Chelika abịa onwe unu ana iwe ọ na-ekwu audience ka anyị ajụ unu ana okay va na iwe na-ekwu ya gaa n'ihu. So then I was a kind of facing something. So the only option at hand, bro, I just want to go any place. So I have this friend, also known Liberia, quite something like that. So Marcia, my grandma, my uncle, here, because sometimes when I that, I say when I'm on a mind, you pop, Marcia, yes, I'm okay. No, Egypt, manosiri masi, nana kuko na $1, mana ego obodo iji akwụ ụgwọ. So bịa kpọwara m 500 ego Obama ịmagon isi wee pụọ. Okay, nne ama m ebe ị nọchiri ike ịghọtago onwe ka ichi nọlụ onye ahụ gịnị anọ ikwusi okwu ike ọ ya akụ ya iwe? No. Ọ na-alalụ ụla na Mba. ọ ya wee nto ị na-atụ ụjọ? No. Ịma nọ na flat ka m nọ so achọ m ịdị na-ekwu Okay. so much ka. Ọ ya okay asa ya isi gwa gị na a na-akwụ 500 ego Obama. Yes. Isi wee vuo oyi iwe pala akpa ya. Yes, so ọ gwa m na 2 years ka mma nọ na nga na-arụ ọrụ na mficha anyị omeko mma. So masị ya nsogbu adịrọ. Ịmagon onye ihe dị n'ahụ na ọ chọrọ ịpụ apụ ihe dị m n'obi data nka mpabagodo. So wee bịarute ebe a wee fụ meet ndị mmadụ wee fụgo na ihe ọgwụ ama bụ ihe ndị mmadụ na-ana ndị mmadụ a na-anacha 1 year 6 months 1 year highest 1 year 4 months 3 months mana ọsọ m kwụọ ya 2 and I have somebody na like stick to what we agreed on. Ma people na asị mkpọfịa Nigerian community ka ekpe ya na ọ dị too much as of then. Masị ha no ha ga-ajụ m what was our agreement. Masị ha okay I stay back. Ịmana o nwere restaurant. So na restaurant a nka na-anọ mana ihe ọ gwa m n'obodo na ọ na mbịa na nga na-arụkwu ọrụ ma na-arụ. So ma bịarutezi bọda ka ngaba n'ọrụ ọsị mba na nọ na restaurant nwunye
nọrọ there. Enwe m off. Ihe m pịara na ụnụ ya bụ m nọrọ there 2 years, 3 months, 2 weeks and 3 days. You know how many days in Nigeria? 2 years, 3 months. Abịara m June. Okay, my brother wee na-ajụ ya sị ya, ego one ka iji kpọta nwanne m nwaanyị ka mma aka ya isi wee balance the money, gwa anyị ego nọ in naira. They know they can tell people ego iji kpọta gị naira. Ha ga-achọ bụ they want ha na headquarters ya any amount a na-akwụ gị n'ebe na-arụ ọrụ. You don't have rights to your salary till how many years gị na ha kwuru end. Hey! Ndị Igbo nne gaa n'ilu. So masị mba na o nwere mbọsị mụ na ya bara mba. Masị dị imeli ya too much. You are not doing me a favor. Ịkpọta nke arụra gụrụgwụ. If not favor as you claim, ihe kwesịrị na m ịkara eme ihe nwanne gị na m less but nara m higher. I no complain. Ọ bụgoro ndị nke na ibe m ndị nke na-aga ọrụ. Akwa ma m ha okwu edesa m na shop ya maka na m na-ekere isi na shop. And meanwhile, ọ sị m na ọrụ a mụrụ na ọrụ na Nigeria, no advantage for me here. Nrụchakwa dara ọrụ, ọ ga-anatakwa the money, same that I'm still in his house. Na contract money ya bụ emebe spy. Masịkwa ya no problem. Ọ na-emebe ịga onye ọ bụ sọsọ mụ akọ pụtara. I think o nwere more than 10. Onye a nwere more than 10 people nọ under. Ya business ha na-eme n'obodo a. Hey! Ihe ha na-akpọ ya shagala, ihe business ha na-eme n'obodo a. Ada agba akwụna o. Ọ bụrụ akwụna gị na-agba, ị ga na-arụ ọrụ ọlụ. Na ndị obodo a bụ obi akpọ. Otu afọ dị n'akwụkwọ nsọ ka ha dị na real life. Hey! Ama m ke na anụ akụkọ obodo a, some of ndị na-arụ ọrụ anya, some of them they do die because of hard labor. Okay, I'm telling you for a fact. I'm telling you from a sincere heart. At this point, it is only grace that is sustaining me because maybe I'm in this kind of mindset. How I go pay person finish? Because as if you're on that time blood got the fresh. Kigani akwụkwọ iji. Haya hekwa asigina. Kwom 2 million, kwom 3 million. Because I'm an agwa like that, you go quickly pay. Any amount an cookie is their own. Even in me about 500 pounds, which is like 15,000 naira. Hey! A month. For I swear to heaven. Even when in me is 500 pounds, depending the rate of money. 15,000 naira. Depending the rate of money. I don't think Nigo Hamba could dollar ego bada. I want to get that below that. And the things is expensive now. You know, go pay me top. Madam Coco Halo, we send the love with the phone. You don't have anything. Until any month kurogo, I'm carry one. Any month kurogo, I'm carry one. 26 days kigana roll. 26 days. I call 1 month. Mana nke mụ ajiwe mi wem juwe simba spark one day. How you gonna collect me the 30 days? Ademaga off. Ademis wiki. Imagine say I go shop 9 o'clock a.m. Malota 4 p.m. 4 a.m. Hey! How many hours? Masi amba wokati sin. Oka masi them that or kamga that work. Because of woman I only use na restaurant we na senior.
and is on using that side. Anybody will won't come this country. I know that the vice person making no come, but not before week. On your own, you can make good strength. No before Gen Z. Like something where you go see here. This work got done here. As I did now, I'm not going to tell you my age. If I tell you about that, I'll take as it that those are the more than age or what. So I better hype am. Egypt ka ọ na-ekwu Egypt ndị na-ajụ ibe recommend section mma akụwa mmadụ isi ebe a onye ọbụla jezuo. Nne gaa n'ilu biko. Ọ bụrụ sọsọ na Egypt, Libya, Iraq, all these Arab countries, otu akọdị. Ama m. If you wan go there, mata na gị onwe gị bụ as a person enwego the physical strength and the God's grace. At some point, if you no develop new, you develop go back pain, you develop go west. Ị ga na-anata mkparị like mụnwa na-eficha ihe n'ikuku obere nwa. Kedu ndị na-adọbụ tap enwekwe double tappers today. Enwekwe double tappers 200 people na nkịtị enwekwe double tappers. Nne gaa n'ilu biko ma double tappers on ya ma ọnọlịa nne gaa n'ilu send is anybody. But one thing is that epucha your sponsor will go. That money is now your own. But it will take you because sometimes you am na one house coach over. Only can be fair na coach logo because any month where you no give your sponsor money, they no count on for you. And in that the wicked, my friend is telling me blessing, but I'm madam say God forbid. Onye yakwa na-alụ ana akwụkwọ ya ụgwọ sick leave. Thank you. Which sick leave? Onye na-akwụ sick leave bụ no otu a na akwụchara m ụgwọ last year. I think maybe August. Not up to 1 year na arụ my own. About that time na akwụ ya ụgwọ. Ọ ga-asịkwa gị na ọmụma dị in charge of your feeding. Ọmụma dị in charge of your hospital things. They know that is why people are dying. Ị ga na-ahụ mgbe ịkpọtaga na-asị gị madam na ọ dị sick na ọ na-eme nke na ọ na-eme nke ị na-asị arụ ọrụ dị. Ị sịba ya don't come back after 6 months for waiting. Ebe a na-edi ezigbo nne onwe ka nne anyị na ha dị close. Ihe eri ezigbo nne ịnọkwa niile na-arụ ọrụ. Sanitary unu kwani asị ụmụ nwaanyị unu bụ sanitary unu ka ekunu si eme like. Okay, that time and they go tell you say make you no get man friend. That time mgbe nka na-arụ na restaurant I dey see people but for my friends na-ada arụ n'ụlọ unless you nwetara good madam we get sometimes you show you love. Ọ bụrụ mgbe ndị sponsor ha na that 500 eke ị ga-eji wee zụọ ncha, ị ga-eji zụọ bad, ị ga-eji zụọ nka, ị ga-eji zụọ nke ọzọ on the which onwe ebe ọ na-aka. Mgbe ụfọdụ ha sị m oke ka m nọrọ ka o ruo 3 months anyị esi nwere ike ka o ruo 1.5 si that ọ lọta na onwe n'ụmụ ahụ ga-eji ya zụta m. Ndị nọ n'ụlọ na-akwa gị pressure onye gara obodo oyibo. Ọkwa mgba story aka ya akụ n'ugwu and now when we are in a face deportation as everybody must legalize. If you are not eke nwọta gị ịnago from nga ọ na-ekwekwara gị tiketi naba ahụkwara onye ga-agbara gị tiketi. Some of them na-anacha nga anwụ. So some of my friends enwere m like 3 people
Agụwara ụgbọrọ ụzọ ike nwa Pennywise pamphlet. Hey, hey, yeah. This situation now, a lot of people no need me now na that place. I swear. Ime my friend. Oh, my boss na-arụ Egyptian man na-arụ ọrụ. For the sponsor. Onye na-achị ya batabazie kịta. Onye na-achị ya na-atabazie. Kịta ọkwụchago n'ogwu ya. Ọ ya agba aka nkịtị natazibe anyị. Ka m gwa onye si m nata ka m gwa ya something. Gwazie nye. As of last week, I contacted my agent. Marcia, please, at this point, because my plan target is just to get my capital and go back. Majo Igo Lake Ngejala. Just to reach airport, Lagos airport, is 1.450. So, ke konya ngebido. Ke wona mu 2M na ma gbaralaba. Why kezi reason jiwe pubasi? Ego nekun na-enweta in a month na ego bank. Thank you. Ndị Yoruba, sorry, ka ha fekpọ ha. Ndị ofe mmanụ bụ ndị beribe. Avatin. And ndị anana ụmụ nwoke ha dị beribe sha. And ụmụ nwaanyị anyị kwa some of us ka achọ ka ha gara onye ọcha mee mistake. Okay, ụmụ nwaanyị be anyị na-achọkwa ka ụmụ nwaanyị Igbo ndị oli. So, emezi other nationalities a na-akwụ ha ụgwọ ọfụma. Mana ndị Nigeria adịghịkwa akwa anyị ezigbo ego. Highest paid ị ga-ahụ onye akwụ onye Nigeria, depending how long ị nọ na-adụ atọ ọrụ. The lowest ga na 7. And 7,000 pounds, 30,000 times 7. How much? 30,000 times gịnị? 7. Times 5, 150,000. 150 plus 30, 180. Yeah, highest paid person 10. no collect 350. Highest. No collect 350. Hey! Okay. And from that 350, make I shock you. You no reach 350. You go come out your rent every month. Whether in that house, you go pay now. You go come out your feeding. You go pull out yourself. Almost you can keep your sending account for depending how each of to make out fun and how many plans is saved in very good. Onye na-ede $350, 350,000 naira, 350,000 naira. Ị na-ede $350. Ndị mmadụ ana m aghọta ndị mmadụ. Ọkwa highest paid person. Highest paid n'obodo oyibo. O nwere ike ọ bụrụ 10 no 10 out of 100. Hey! Iwe wepụvezie ego expenses. Iwepụchezie onye ahụ a ga-esave 200,000 na Nigeria. Nne ịma ibe nchi ime echeli achọrọ m ka m njezo election ka m wụrụ president Nigeria. Mma akpọnata unu niile nọ ma na Libya ma na Iraq ma Iran. Ọlụ m wụ ka m kpọnata unu niile. Ọkwa ịma na mụ na unu nọ na border. Ọkwa ịma na mụ na gị nọ na border. Ọkwa ịma na mụ na gị ọkwa ị nọ Egypt. Anọ m Israel. A lady onye be anyị kpọọ m from Jordan. The same akwa ị na-ebe ka onye a na-ebe. Ịhụ onye na-akwụ ụgwọ anyị. That time, I watch and pray a warrior. Hey. No,
depression is real. Depression can make you take a decision. As in, my hand agabiga, you can ask wetin I want to, or my sponsor, or Ouija. Okay, oga gwa anyị go. Funny enough, gaa hụ onye si ka ọ kwụọrọ gị ụgwọ. How much is at least ha na-eme nzukọta na-ewefu ego. Ha jụ ha chọrọ bụ na every month ahụ aba na-akwụ gị 10,000, bala akwụ gị 9, bala akwụ gị 8. They want ha chọrọ ya. The thing na-abịa wee m iwe mgbe m nọrọ 1 year and 8 months. Ma akpọ ya si aunty ya say ego lebe ego gị, I want to pay you off. I paid myself 6 months off because I had small money with me then, because the frustration and the lot too bloody much. Osemo nekwegole mma akwa ya. If I paid, ọ gasị na nzuru ego ya. So I had a friend of mine then, Marcia, please, can you help me? I want to pay this. Stand as if you are, because at some point, make my money and I may open relationship. So I said, okay, you want to stand for me. This is how I paid. Come for 4 months. No, I said no 6 months. Marcia, auntie, how? Okay, be problem. Onye ahụ ị na-ekwu onye be anyị bi ya. Wetin you dey talk? Onye money ya si na the same place. Ndị Igbo Igbo. Mana this man si na the same place to the extent the man no go money ya mee hụ ihe iberibe anyị mere arụ. Okay, hụ ya. Nne, onwe ihe ọzọ nche eju gị. Ọlụ na-aba alụ, onye ọbụla n'obodo Igbo a na-alụ ọlụ na-aba alụ. Israel malụ mma mana enwe mgbe m na-alụ construction, ọlụ na-aba m alụ. Ịlụnugo ọlụ lụgide ọlụ jee n'azụ ụlọ bebe akwa. Imenugo ya. Mgbe m si ga one prayer warrior, what does it mean? Nne ibego gwuo without telling me ibego gwuo. Kita na ebechala na m. Sometimes in elu omanya jam on me. Erugide ọrụ jam on me ro. Na double tap no. Ndị chi ime travel ju na page ahụ. Ndị chi ime travel ju na this page ifo. No, onye chọrọ ịbịa bịa o. Mana the thing bụ ihe nwu mind nye mmadụ ibe gị more than 2 years. Because these 2 years m gwara gị bụ ịbịa now, inwetable n'ọrụ now, they go first find work for you. Ịma how long ọ ga-etake gị chọta ọrụ. O nwere ndị ka bụ ha gacha ọrụ time to pay madam akọ story na ejiri ego nlọta. They no count am for you. O nwere nke ya nọcha 1 month, 3 weeks. Those time na-agafe. Any month ọbụla ị gara ọrụ obodo ego nne ya na-aka kaga ya makịrị gị na ịkwụọla 1 month depending na agreement. Kita na onye kpọta m. Mụ na ya sịrị okwu nke ikpeazụ because people no believe say nkwụcha ya ụgwọ mụ na ya abụọ ka na-ekwu okwu. So onwe mind, onwe nke ọ kpọta last month. Ọ sị nke ahụ na ọ ga-akwụ ya 2 years. Nke ahụ abịa n'obodo a. Ọ sị nke ahụ na ọ na-aga Canada. Nke ahụ abawazi Egypt hụzie nọ Egypt ka ọ na-abịa. Chewe mgbe ọ mebi nọ transit ka ọ nọ. Ọ ma nọ Egypt ka ọ bịa. A friend of mine nke a na-akwụcha ụgwọ dịka 2 months to come. Ha dị two bịa. Ofu so nwe ike kwụ ya ụgwọ ego. No serious. Enwele authorities unu na report ya. We have.
But the problem is, this thing is just like onye achọghị ka eji business nke ya mebiere m nke bụ. Ọ bụ na nga na Nigeria community na ha ga-asị ya enwere ike this month ị chọrọ na this girl dị too much, ngwa short ya minus 2 months. If you got the thing. Mana ihe nchọ ka ndị a na-eme bụ na madam m ji 1.5 kpọta gị 2 million ọ business ka ị na-eme. Yes. Mmara ego one na-akwụ gị. Kalịntịlị ya ezi mmadụ tapịa. I swear, ihe m chọ ka fa na-eme bụ okay, m ji 3 million kpọta gị 15 million. M na-arụ ọrụ hapụ ego na-akwụ m, ihe mma bụ m ga na-akwụ my money installment. O nwere ike nọ 3 months later like this nye gị 500k. Ị na-eme minus, mana nke ha jụrụ. Asị m ha na if o nwere ike m chọrọ ịkpọta mmadụ na ha si chọrọ imebiri na business, I don't want to bring because ama m ihe m gara through. Ọ ka mma kpọta somebody, onye ahụ bịa nne nwụọ 3 months nye m 2 months were 1 month na-eto. That 500 is not anything. Mụnwa na-aga ahịa azụ my things. Sometimes I dey spend more than 1.5. Mas okay, what of onye a na-enyekwa 500? Wetin you wan make this person do? Okay. Authority ndị Egypt unu adịa report apart from Nigerian community, Egypt authority ọma na ihe a na-eme. Famaro n'ụdị ya dị. This is ndị mma n'ụdị ya dị bụ ndị a na-akpọ Nigeria community. Uti mmadụ ndị ejekwuru president ndị Egypt. Ị na-agakwuru president ndị Egypt, both you and your sponsor, una no get paper. Okay. You get? This thing is an illegal thing because mgbe m na nwoke a na-arụ ọrụ, mpịa bụ a police officer. Cheli ka m kọwalụ ndị mmadụ, unu aghọtala ihe na-eme. Ndị mmadụ unu aghọtaghị ihe na-eme na if why ama njenwu gwa ndị obodo if why nnegazie n'ilu na. You get the point now? Yes, you no go fit go now. Wetin you wan go report? Ịbịa ha ozugbo and ọ nara gị passport gị. Ịgbazi aka na street. Anwụde gị oge nwa at disadvantage. Ekwutugodi ya half. Onye be anyị ji the passport. Ịbịa submit your passport. Hey! Nigeria nwere long way to go. Enwele ihe mmadụ gwa m. Now we dey do our. Ọkwefu Nigeria, ọkwefu ndị Igbo. Onye ọbụna na-agwa m ọkwefu. Hey God, I've seen it all. Okay, if onye gwara gị ebe unu nọ. Neganilu. So that is it. Ma gba this man because that time ma bịa mụ na madam nkwoga gym. Ma bịa meet this lady na gym. All that winter time. And if you ha sị gị don't carry anything no. Ka ha were your kilo wee buru their ngwongwo ha chọrọ ire something like that. Or ha chọrọ use in their family. Na ịbịa here na a ga-enye gị clothes, a ga-enye gị all these things. Ịbịa zede ịnọrọchicha nkụ. Winter time this girl na nọ na-ama lege ma akpọ ya Helen Yoza. Ọ na TikTok. Ma akpọ ya Helen Yoza. Ma sị ya kinki nọkwa na this. Ijuru akwa ikpuchi oge ma na ihe a bụ oyi ịpụta. Azụlọli akwa oyi. Egoteleli akwa oyi. Some of these sponsors, I swear, these people, they are the evil. Right. Most of us, they die on a daily. During that winter time, because winter there are too much. They don't care about you. Ha ma bigger here na chutara ha. Okay, ga no n'ọrụ ị na-akpọ your sponsor si asa ama ọrụ ma dịrọ mma chenjere m ọrụ. Ndị a because
ha ga-agwa gị one thing na ịbịa na that house o change ọ dị different from ihe na agent kwuru. And their cleaning is not like our their cleaning, you clean to spotless. Hey, ama m ndị anwụ. A ga-enye gị and they are chọkwa mma whether detergent ahụ go na-emebiga ahụ ọ na-emebiga, you go do am. You no go rest unless n'abalị otu am nọ kịta like this. Alhamdulillah, ndị m na-arụ ọrụ butugodo ndị mmadụ, ha enwegodo human conscience. Thank God. Ọkwa ịma na nke a na-ewepụ that stain remover, ọkwa ịma na ọ dịrọ mma for your heart. Adị m eyuzi ya nga because ha mara na mụ na nwa ha na-anọ. Okay, thank you. A na-akpụ ya economica n'obodo a. Glorious. Yes. Ọcha aga n'aka like this nke nwa na-eyuzi body eyuzi ma na this girl adịrị abụọ. Hey, nne gali ilu biko. So, ma akpọ ọga m nke m na-ekwu okwu. Masị ya biko. Onye a bụ onye side anyị. Na amarọ m ka akọwatachara m ya ka ndị be anyị some of them si eme ihe. M si ya this game meeting m today. Ọ nwunye ya gwara m sị m na m ga-weregodo my language. Sụọrọ onye ama ka onye Nigeria. Mụ na the girl kwu okwu but ọ bụrụ onye Igbo mana onye obodo anyị. So ma agwa ọga m si ya na onye kpọtara ya abụrụ onye ọ na-arụrụ ọrụ, onye obodo ọ na-arụrụ ọrụ abụrụ ezigbo mmadụ. Si ha okay. Ma jụọ ya si on the girl ka nọ 2 months n'obodo a. Ma si ya sponsor gị kwa na ịgwa ya na ọrụ ga-adịrọ m ọsị na ọchọ ọkwe mana ọ si ya na other place. Ma si ya nye m nọmba sponsor gị, ya onye m nọmba sponsor ya. Man ya my boss, Egyptian man. You what the man see ya. Then if you don't release that girl from that place she's working, I'm going to arrest you. That girl, that's him. I'm gonna have his boyfriend today. Right. So my mama him married. No, can I want that place? The sponsor, I'm man only able to work in a phone now, but again, but now, man, ujo ga baga. How can they get this no around? If you go. Okay, nne first of all, ekene gị ka nkwugodulu ya aka. How long ka ị na-efolo anyị? The go power. Mana sometimes sing abia watch go na ndị busy map mana ndị follow carry your drops, your Okay. post. My post, yes. Okay. Enwe m friends, enwe m ndị nọcha there. Enwego many people like you. Ha agwago m ihe na-eme. Ịghọtago? Onwe nke na-akwụ ọtọ alala ụla. Ọ na-anụ. Yes, ọ na-akwụ ọtọ mụ na ya na-ekwu den. Sọsọ akwa ka ọ na-ebe. Inwe ike ịma afịa mana mmadụ akpa afịa. Ịghọtago? Ọnọdụ ya akwa ka ọ na-ebe. So, nne ọ agent or not deceiving ka na-edeceive ndị be anyị wee kpọrọ ha na-eje baa and adị agwa ha terms and conditions na be anyị onye a jezie di ya ọfụ because onye igwe be anyị si ya na ọ ga-aserve mmadụ 2 years with hard labor. Most people ama nkwekweje and most of ndị be anyị amala utili ọrụ a na-alụ na obodo ndị isi ana nọgodu n'obodo a mụ nwa mbosi nje elu ọlụ for ọlụ onwe one Saturday nje elu ọlụ ndị isi a n'ọlụ na restaurant fa agba m ọsọ di a alapụrụ m fa ma ego m ihe because etu ka a ga na-asị gị yala mee nke agbacha gị mee nke ị na-eme ọsọ ịbịa mee nke ị na-eme ọsọ ime nke na ndị anwa awụkwa mmadụ so nne kedu ndị na-akọ ọsụ detain ọnọ ndị be anyị na-awọle ndị be anyị na be anyị ka ọnọ na ID 2 day spirit wee na-amapụta. The two things in Gawagi there is that from a sincere heart they know some of them alagagwagi some of them weke gwago bude na agawo but ha ga-atụrụ gasị n'ego
they go present big money for you. Like me, some of my friends say Merania, I got rogas in ego one, and they hage ekwa wagi how the work is. Number one, hagas again, oh, if you change kumwa. My friend Jore Bota Mado, me say I no go be part. Tell this girl exactly you are into this thing. Bia, nekwa ka isi arụ ọrụ a. Some of them bụ ịgwagodo onye ahụ si ya no come. Ọ ga-asị na ịchọ progress. I wan come see that thing wey you dey see. Come out come see am. Ifugo ihe na-eme ya. 90% of them na-atụ asị. Sponsors. Ọ bụrụ agent, sponsors. Ndị na like person otu anyị nọ na iwere ego gị. Mmadụ bịa sị ya what we gonna do now. All sponsors na-eme ya. Some of them, 90% were from sponsors. I get but some of them go tell you, "Hey man, I gotta say that na hence na a way you get, you won't come out at all cost." Like one of my friends, they say, "Blessing, why you go for them no to ako?" I say, "Ngwa giga asinam chori no chori bozo." Okay. No guys na ma bela ma choko. They talk obia. And don't believe in a bulego. Makachi, say I know it's just like cleaning, my cooking, my kifich, because she was literally on my neck, placing, I want to come, please. You are leaving, and even tell me, blah blah blah. I say, okay, don't worry, come. I go tell my sponsor, make it bring you come. I say, thank you very much. So, okay, finish it. Okay, ka onwe ye nche ejuge. In a year, according to Iyiku, Madam save more than 3 million naira in a year. According Hachibolo onwe zuo ike. Na-adọbụ taapụ ndị na-adọbụ taapụ mma agbanyụ TV nwe onye ọbụla eje zuo ike. In a year, mmadụ save tenwu 3 million. Ememie n'ọnụ 200,000 a month. Cheerful that sometimes when we want to get more expenses at home, Shebi. Yes. I don't want to want to get a corner creamer. Let's see they stayed in at the work. Like somebody like me, I try me lose the 1 month. Image will some of them na gacha TikTok has in a hand all like 5 years. They no see 2 million, 3. Oh, when case it one day, no one actually 12 million to go back, no, not 12 years. Hey! Oh no, good. Oh no. Emetienu mu life o. Emetienu mu life. Unu ya abụzi m in 1 week time. Mma abịazi life ọzọ in the next 1 week 3 hours. Nne onye a na-achụ 12 million. Well, ọ na-achụ obodo 12 years. Yeah. Hey. Akwefo